Idu etetania ọkpọntụ ajụli anyị nọ ka anyị nọ, anyị sị ka anyị lụọ ka anyị na na-alụ ọlụ ana obodo na-agwa gọm Igbo ka ngwa na mbarịvevol ibe ndị agwa bụ ọba aka m nọ n'egwu ebili. Obodo na-agwa gọm Igbo ka mbụla ezi ọma chikwụbịa ibe ndị agwa bụ ọba aka m nọ n'ezi ọma. Obodo na ọ bụrụ mmadụ na-edela anyị ego, egwu bụ nke anyị chere n'oche anyị tie anyị kọlụnyere. Ana m agwa na-eme bụ ibe mmadụ ji karịa mmadụ na bebe obodo ejiro nke ọba esi anya aka na m nọ na nkọwa iru. Obodo na ọ bụ onye anyị ji wee bịa ịlụ ọlụ taa, wọdụmọdụ ọ nara nwa bụ ka anyị nwee tụọlie ekpele nji ọdụmọdụ nwa nara oje ka ọ dị na abaghị aka na-eme ọ ga-emego nke m mgbe nwa akọ ije. Obodo na amara meghe mma kọlụ ndị mara anyị ibe ndị agwa bụba aka m nọ n'egwu ekpile. Oje ka ọ dị ndị Igbo ka nkene ndị ọgọ na abaghị ndị amụma nji ọ ndị meleke jamba toitekejamba ja tụọlụ uche. Obodo nọ nwere oge kpọ tiketele egwu ebile n'ime anyị obodo anyị ntikete egwu ebile. Ee, ndị osochi egbu m ibe kekuo onwe ewu aka gbamba otu osimiri ka ọdenege denege ka nja taba. Obodo vagwa ọchọ ọgwụ kwụghalị m n'osi ibe eji egwu ọgwụ kwụghalị bụ n'osi ka mụ kwụsị ebe ahụ. Obodo mana vagwọ gọnta bụ agwọ imo ma chiwoke m jụrụ ajụ na mma agwụlila egwu mbịa. Obodo mbe jele ije nwee chọwa ya mmemme ndị be anyị oge nna-achọ ibe mụ ya eme ka mmalibe mụọ bụ etiketara m egwu ekpele nwe si n'egwu abụ ọzọ aka m ibe nye egwu abụọba na-emekọta m nre na akpọsịa ya mebe ma egwu aga-abịa ibe ji meja mba mgbe mbụ ka ọ taba mana anị m agwa maọbụ na akwa chaba aka ya onye na-esu atịlị kpasuo atịlị bịa ka ị ga sachaa aka mana ọ nwego ndị nji nwee mmeli isi ọlụ ndị nji ime Igbo ebila obodo m mgbe agalịwa ije ejele m ibe n'ụdọ ji nwachi nwụdebe anyị anyị bụ ọbụ ọgwụ chude ejele m bienye mba akọlụ nwedezu n'ọgọ nwaba anyị ejele m ibe ụdọ ji chude rue n'aka ebe ahụ. Ejele m ibe mmụọ na mmadụ nwa ike dị igbo oke mmụọ ajụrụ nya ibe ọbụ ọgwụ chude ekekwukwele egwu ekpile aka ọdọji na ndị na-achụ mmụọ si na mmụọ etike ozi egwu ọdọji mmụọ na mmadụ chude ọba tụọlive uche ee mmụọ na mmadụ bụ ebe ọla awa awụsị ka ọ malibe ya eme jamba ka nwee jamba too ite. Ee mmụọ na mmadụ bụ emesiela ime ekpele ahụ anyị bụ ọbụ ọgụ chudebe je sue ncha ọdọgwe sụọ ncha wee nye nwanne ya n'aka ọ sị na ọmụ jeje ncha je otu ka nja wụcha n'ime ori m na ahịa lụla tinye ejelila otu anyị bụ ọbụ ọgụ chude mgbe awụsịa ibe nche ọ bụ esize bụ ọbụba atụvola ụmụ nwafe ndị na-achụ m ka na agba mba wa ka na akparebe ibe che gbasị na nke isi kala ọjị na anaki ekerụka ibe nye egwu bụba mgbe nyere ọtọ ije mgbe je ibe ka ọmọgwụ nwa ụda ezu onye iru anyị odumọdụ nwa oji echi igi na onye amụma. Efrọfeti nwoje igi na amụma banye ọzọ Igbo ndụ nwoje igi na onye amụma. Efrọfeti nwoje ka nke ọlụ ga-akọ na ndị osochi egbu na-achụ ole m anọrọ m onwe m ebe nnọ baba kpasịa nkata bụ ebunye m ya ibe ji eburu nkata bụ m ka nrue na abijọ eko ka ikpolava m ebe ka ị gbaala m awa mbọ ka amara m ọ bụ mmadụ na-eme m osi na chimobịa eko kpọrọ ogele wụọ naanị kọwala m obere akọ ife ọ na-agwa ịja mba egwu ekpere mmadụ ka na-agbara ebe ife ahụ mana ọ gwara ndị kpuchiri ọnụ ọsọ akwa ọnụ ha onye na-achụ ịja mba achụrụ ya ka anyị achụrụ onye ahụ onye na-achụ ịja mba ekote ego ogwu enye ọdụmọdụ odezuolu m igi na onye amụma ọhụdele gba agọ iru anyị aba na-agbara ụwa niile ọmụ ebili nji ọdụmọdụ papa chezọbaba anyị ọzọ Igbo ndụ eko nwoje na anụ eja mbebili aka na mere itewe n'ije ị ga na-eke ọmọgwụ kene mmụọ gị laa agba ọjọọ kene ni mmụọ gị laa agba ọjọọ n'ụwa nụọ gị ekpili ọdụmọdụ nwoje n'udobi edegolo m eko nwoje echi ọmụ egwu ekpili nji ọ ndị mmeleke jamba si agba ekeli enyi ya ọtọ ebe ahụ mba gwa mojo nwe ihe ọrọla mmemme ojo bụ ọyị m onye ekpele ụka ee pastọ mojo ka mkpeli gị ikpe emojo nwala mme ka njekpe ihe mvụlụ na ndị osochi egbu ndụ nọ na chụọla eme ebe ahụ onye mmele ọgọ bụ mobuzi wie gbagbalịba ije mojo na o jere amosi ba chụkwa nne m ọgwụ ka o ji ike kwubịa ka bụ eburude n'ụzọ mojo ka malive ihe mmele egwu ebili m ọdụmọdụ nwọla mme bamụa m ọ sị na Chukwu kere ụwa na-azakwa n'ebele ma mojo nwọla mme na-eme pastọ odogwu na aka lelo ya bụrụ pastọ mesie ike odogwu ibe n'ime Ọnịcha dị emekpela ahụ mojo nwee sị m sekpụla ka nya beli m ekpele ndụ mgbe sekpụla na ọbeli m ekpele bụ ebese ihe ochie gbasị m gote pịọ wọta ka nya gozie mmiri odumọdụ nwụọla m ebe gozie mmiri ndụ ọsị m na mmiri na-enwero ilo na mmadụ iju mmiri ibe onye ọba nwụrụ ọnwụ omendenege onye amụma mojo si m n'ugobere na onye ya achalila onwe n'oge ọdụmọdụ mọjọla mme oyi ma onye amụma ọya aka m mojo na nnu ọnụ ife na-agwa bụba aka m nọ n'egwu ebili nji oyi ife njike na ndị melu gokugo zala ọnụ ya ka nka na-ekwu iwe ahụ onye mele ọgọ ka na-eme ọzọ aka na m nọ n'ebili nji obodo na amarọ m ebe mma ebido ebido amarọ m ebe mma akwụsị akwụsị ka anyị yirizie ọtọ ije igi na-eke ọmụ ọgwụ gwa avọ mmụọ gili agba ọjọọ si a na mụ chọrọ ka nchịla ọnụ m ka nje nwee ihe mbụ ee mmụọ na mmadụ nwa ike dị igbo ba ụdọji ụdọji mmụọ na mmadụ edogbu ọ mmụ egwu ekpili nji ee mmụọ na mmadụ ji agwa eji egwu ya site na mmụọ chọrọ ka nkwụrụ ọnụ m ka nje nwee ihe mbụ maka na mma eji egwu nwee gwụta nli ọnụ m na mma eji egwu nwa zawa mụ nje nwa akọ ije na adịnta chụsịa nta ibe ma nye gburu anụ ọ dịka akwụkwụ na ọkọ na-agalị ọrazi ọzọ ebe anụ dị ee mmụọ na mmadụ baba ga-esi ụwa tụọlịgọ n'ibe gị anyị bụ ọbụ ọgụ chude ka ọ tụọlịgolo onye egwu ee mmụọ na mmadụ mesive n'ime ebelike ugobere na ọjị bere n'osi aka anọ m n'egwu ekpili mgbu na egwu na-eti ibe na mmadụ eziri okwe n'ime egwu ekpili igo mmadụ niile na-etisi egwu anọkata eje ezuori egwu. Mana egwu na-etiwe nwe bụ egwu aka m. Ndị obodo anyị niile maka ọlụ va mali na egwu ebili mgbu. Obodo mụ na onye ya esi egwu ebili mmalụ. Amara m onye ya esi nga ma apụta na-amaghị ije. Ka nke na ibe ma ọ bụrụ ka anyị ire ọtọ n'oge. Ka nke na ibe gbanyị ka m gbakwuba nwa. Ọya ka mụọdụ mọdụ echiedu nwubi. Akụ enwe bọdị nwubi ọịja mgbe egwu ebili. Nwanne ga-esi odogwu nwubi akụ enwe bọdị. Odumọdụ chiedu nwubi anọ m n'egwu ebili nji. Onye lewelu ihe tieziwele egwu ebili maka n. Odumọdụ chinedu nwubi ọịja mgbe egwu ebili. Anọ m n'ebe nọ echila ọnụ m taa. Mgbe ekenere ibe bụ aka m nọ n'akụkọ ije. Anyị m ekene n'ime Igbo ka nkene iru anyị n'Igbo ụbọchị. Ịgba ntịlịda na ụbọra wee si jee nwa akọ ije. Eda na ụbọra mere ka nchila ọnụ m n'ụwa nke. Da na ụbọra wee si o mere m ka nwa onye mbụ. Eda na-emesi gị jamba ụwa kwụsị ịmụ ma m. Eze ụbọra wee si da na-egogowo n'ime egwu. Eda na-egogo ngwa egwu bunye egwu ebili. Eze ọmụọgọ wee si o mesili eme kpọghe iwe. Eda na ụbọra ka na-emele egwu ebili ihe gbabụ n'echi niile. Eze ụbọra wee si dani bụ ọnwa ndị Igbo. Eda na ụbọra ọnwa tite tibe. Eze ụbọra wee si danọghị mụọ nwa. Eda na nne anyị ị na-anụ ọnụ ịjambụ egwu mmụọ. Eze ọmụọgọ wee si ọ ịjambụ egwu gboo. Ọ ịgba mụ ka mụ mala akụlụ ndị na-alị m. Kene mmụọ ndị ọka abụọ ya wasịa na mụ si adaalụ owo meli. Mmụọ ndị ọka odogwuba ya wa ndị Igbo. Ife ndị akụrụ ibe bụ ekpili aka m nọ n'ọlụ m. Ka nke n'ebe na na-agba n'anyanwụ. Ka nke n'igwe biko ka ngwụ ka ọnụ egwu ekpili iyi. Nwata na-achọ nke ibe ọhụ ọbụla ajọ nwa. Ebe a na-agba anyanwụ ọ mụ egwu ekpili. Igwe biko esi gị ndị ahụ tụsịa ntego na tanmobo. Anyị na-ana mbọ n'ọkọ ọhụma anyị ga-eligwe iwe. Ọdọgwu ejiriwe ije gbarịwa ntego. Oive ndị agwa bụba aka m nọ n'egwu ebili nji. Igwe biko na-eche nji kọntrị ka e na-eche nji ebe ọsa ndị be anyị. Odumọdụ ebe a na-agba anyanwụ ọịja mgbe egwugwu. Ịma na ọchịla ọzọ ndị Igbo mere ka ọkwa na-ekwụsị ịrụ m. Ọchị na nwata nwanne eke ọyị m ọchịlị. Ọchịla ọzọ ndị Igbo nwanne Chidozie agba. Ọzọ ọmụọgọ ka m na-akọ ọyị m ọchịligwo mee. Ọchịligolu mechi na ibunye egwu ekpili mgbu. Ọchị na nwata na ọka na-eme aka na m etiri ebe kwu egwu. Ma ana m agwa n'ime Igbo n'ọhịa ụlọ agụ. Ebe ọ bụ ya abụọ ọgbọ ndị ba aka m nọ n'ọhịa ebe ahụ. Ama m na onye gburu agwụ na-ewu agwụ na-ewu ugwu ndị be anyị. Ya ka nje gba mbọ eje nta ka nje n'ọhịa ebe ncheko. Ana m eke na akwụba nwa eze a na-agbagwu nwanne m. Ọdụmọdụ nwa eze ebute okwu a na-agbagwu oke ndị ikom. Akwụba nwa eze ị ka na nnu ọnụ m. Ọdụmọdụ nwanne Chikelu ọ mụ egwu ebili imi. Ọ mụ egwu na-eli egwu mụ mkpu apịa ya njeli. Ife ndị akụlị bebe aka m nọ n'egwu ebili mmalụ. Ọ bụrụ ka nke nne n'ime Igbo ka nke nne iru anyị n'ụbọchị. Ka nke nne gbasiri owu owe mmiri ije. Ọdụmọdụ abatụ dọba okechu nwanne m nwoke. Gbasiri abatụ dọba ọịja mgbe egwu ebili. Orimiri nwa bụ atụ ịjamba bụ anyị aga ọlụ ya. Ife ndị ekene ibe bụ anyị nje atụọlịva ụbọchị. Ịma na iru anyị na-abọ na chigwọ fụrụba n'anya rie nne ọta dọrọ n'ebe ha nọ. Ba na-akụrụ ọta mmibe mụ ọta na-aga ebe osi. Ibe na mma akwụsịkwa ịkwụ ọta ka ọta dị na-abịazinalị m. Ife ndị ayọ ibe bụ anya ka nje nwa akọ ije. Ka nkene nwanyị yọra ọla mmepayọs odogwu na Lagos steeti ọmụ egwu ekpili China importer ị na-anụ ọnụ ọdụmọdụ pasị nwa kpere ọmụ egwu ekpili nwanne tọm nwa yọra ị na-anụ ọnụ ọdụmọdụ nwọla mme ọịjamba egwu ekpili obodo mba Lagos steeti rọtaba ndị nyere m aka n'oge ife ndị agwa bụ ụba uwe nyekewọwa n'aka emeza abịa m ihu enyekele m aka emeza abịa imelili mmanwụ kene iko wesi sọnde na-ekezi oyi aka m ife ndị agwa bụba aka m nọ n'egwu ebili nji kenele m akpị esọnde bụ anyị nwụọra ma esọnde nwụọra m ọbị ka eji anụ ebili mgbu ọya ka makpi ndị Igbo na-anụ ọnụ ife ndị agwa bụba aka m nọ n'egwu ekpili mmanụ anyị maka na-echi edu akwala ọkọ ọnụ ọnụ anyị sitamina odumọdụ sitamina chiedu ọịjamba egwu ekpili esitamina ị na-anụ ọnụ m. Kedu maka obere eze nwoke chu ka ọnụ egwu ekpili mgbu ọbọrọ kingi nwoke chuba anyị obere eze okechu eze kingi nwoke chu ọịjamba egwu ekpili. Kedu maka simiọnụ emadị amawo eke onye ọra ma ọdụmọdụ mmadụ amaghị eke ọịjamba egwu ekpili ịgwa ọbọnwụ uche na anụ ọnụ m ọka ụda ọdụmọdụ nwachi nsogbu na tabazi anụnụ ịjamba nọrọ gị ọnụ nọ bebe ikpe agụ maka na ndị anyị na-etile egwu enyigo ọtọ jee sie ntị gọba choji mana amalị m na mmanụ juru mkpọ o metụta iwe ekwuchilie ife ndị agwa bụ ụba ka baje ebulu n'uche obodo afọ agọm Igbo ka nke na-ebe anyị ojikwu mmeze bụ anụ ọnụ ma ọịjamba egwu ebili ojikwu mmeze ị na-anụ ọnụ ife ndị akwụli bụ ọba ya ekele aka m nọ n'egwu ebili nji oyi mma amike bụrụ onye bụ chi nwamba nnevo amike bụrụ ndị ibe na anụ ọnụ m ke na alọye nwanne m alọye nna alụọle nwanne bụ ngọba alọye nna alụọle bụ alọye alọye ọnwa alọye nna alụọle ọ na-anụ egwu ebili ife ndị ekele bọba aka m nọ n'egwu ebili nji ọnụọwụ ndị Igbo ijamba banye aga ọlụ ya siri ili dalụ ana m ekele bọba aka m nọ n'ebili nji nwanne m siri ili na anụ ọnụ ojirise m ọgọ na abanye ọịjamba egwu ekpili ana m agwa n'ime Igbo na egwu ekpili atụọla agụ uche ọdụmọdụ ekene nnachọ ị na-anụ ekpili nji nwanna achọ nwa m ode na anụ ọnụ mmanwụ ka nkene Pita Ikwegbodo ka ọ ja anụ ebili mgbu ka nkene Pita nwa Ikwegbodo by Pita Pita nwa Ikwegbodo ọịjamba egwu ebili anyị m ekene eze Pita mgbe enyi ọtọ ni ka nkene Samuel Okeke ka ọnụ ebili Samuel Okeke ọgwụ gwụba nwanne m nwoke kenele m mmentị ọkọkwọ mentị daalụ nwanna aike mementị odogwu nwanne m eze mentị ọkọkwọ ọịjamba egwu gboo ka nkene kene gwa tuoveli na-enweli m eze echi nwa gwa tuoveli ekene chukwu ekene gwa tuoveli ekene nnugbulakụ ife ndị agwa bụba aka m nọ n'egwu ebili nji obodo afọ agọmọgị ndanda ife nje nata obodo anyị ka nje nwa akọ ije o nwere owu onye mụ na-ekwuchi okwu ya ife nje ikwu ọtụtụ nkwu mbere nje ikwu okwu ya ahụ onye na-ekwu okwu eme ibe nwere ihe ọ na-eme rie nne onye na-ekwu maka ọ bụrụ m na amaghị onye ọbụ ee Sọnde asị mi odogwu na anyị Ọnịcha bụ anụ ọnụ anyị odogwu na ama market ị na-anụ ebili Sọnde ee Sọnde ekwu eze kejamba malego na ele na akwa n'ime ahịa asị mi ọdụmọdụ asị mi na abalị Sọnde ka na-ego ebe akwa Sọnde na-ego na-akwa gonye egwu ebilie. Nwunye Sọnde egola akwa anyị ebili nje nwa akọ ije. Sọnde kelele m ijele nwaanyị ọ dị di anya mmanụ. Ana m ahụ nwaanyị ndị obodo m aja tụọla uche. Sọnde na onye nụrụ nwaanyị nwụ nwaanyị na-ekwu ezi. Ya bụ so di eme ọgọ daalụ ebe ahụ. Mani ma agwa n'ime Igbo ndị Anambra ndị ebe mbi. Onye na-alụ ọlụ zela agba ka eji atụọli ahụ uche. Onye na-azụ ahịa ma Igbo sọkwala agbanya. Onye na-agba China asọla agbanya. Agba bụ kalịsị ovovolo. Onye na-azụ ahịa zevela agba. Ije n'obodo oyibo zela agba. Agba bụ nnewute oke ndị ikom. Agba na-eke mgba bụ ike agwụ agwụ. Ọdụmọdụ mpụ onye ka jiwu odogwu karịsịa. Agba lụlụ na nna lụọ nụ na-enwe ebe obi. Agba na-eke mgba mesie lụkpọwuo ọnụ. Agba lụlụ esiteti na-enweli ime eze echi nkọ ya. Agba na-eke mgba bụ omeihe mvụlụ. Agba na-egote moto ka mmadụ na ka jee si ahịa. Onye ọbụ egolu bụredi nata ojedo ya n'ụlọ. Agbagolu bọsụ wụsị n'ibe ka mgbalasị. Bọsụ ịsado n'ibe nwụsị anaghị m na mbụ. Agbagolu kamera edo n'ibe anya ahụ. Ọdụmọdụ nwanne eke mgba odogwugwu ome. Agba egogo ji bụ nwoke ji apụ ọlịa ma. Agba na-eke mgba ogbu eme mkpali n'ụzọ. Agba egogo faipa donye gwuo ya n'otu ọ bụ n'otu ozi ahụ. Nwanne eke mgba bụ eji alụzikwa ụgbọ injin. Agba na-eke mgba bụ alụgwụ ụgbọ mmiri donye. Ka ọ mara ma o nwere ụgbọ ya awọrọ ka ya mekpọzi ihe. Agwara m ụmụnna m zevela agba n'otu asị adịrị ya. Nwanne eke mgba ọ kpara kwube ekweta egwu olu. Ọdọgwụ na ka omekele ife kwunye eli ogbu. Agbabụlụ m na uji nweta egwu ego alụ. Maka nkụkọta ife agba mmeli ọja lụọ m ihe agba. Ọdụmọdụ nwanne eke mgba ka mbegodu n'ebe. Maka na ịma na igo mmadụ erika nne. Ife nje agwa bọba aka m nọ n'egwu ebili nji. Ka nke naanị mmikpo ka ngwụlọ ọnụ m kọrekt ekene juu. Gele na ọgọsị na ọka ụda ọ dị ka omegole ebili ihe ochie. Ọka ụda ọgọsị na-emekele ebili m. Chairman m soludo enyirigo ọtọ ije. Ọdọgwu anaghị ndị aka anya atụọlịa ahịa ya. Ọgọsị na ọka ụda ọ mbụ egwu ebili imi. Ka nke naanị mmikpo ka nke naanị be anyị. Ka nkene nwada ga mma ka ọnụ ebili. Ọnya dị ka nwada ga mma nwanne Chidozie nwanyị ma ya na anụ olingo m nwe. Nwanyị ma daga maka nna akọwa iwe mele mmanwụ m ebe njeli. Ana m agwa n'ime Igbo mmadụ etuzi na ije ụwa. Ebe anyị nwa Chidokwe bụ anụ ebili. Ebe anyị nwa Chidokwe iwe anyị nwanne sirilo n'owu ọịja mbụ egwu gboo. Ana m agwa chọọchị manị ka ọ vụ ebili m. Onye ụka chọọchị nwibọba bụ anyị chọọchị bụ abụ ebili mbụ. Abago m ọve dandam ka ngwa ebe anyị ve ncheli. Ibe anyị agwa bọba anyị ka ndụ ọrịba n'ụlọ. Ka nkene nwanne m Igbo ka nke nnewo bụ isi be anyị. Owo bụ isi je na be anyị anọ m n'egwu ebili. Anọdụwo m ebe nọ jebe nta ego m. Gebu mmeze nwa bebe ekene chukwu. Mana mma agwa ndị okporo ndị nyere m aka ụbọchị. Nwa Steven na anọ m mebili aka m nọ n'egwu ebili. Ameke nwa m dọra oti abụghị ihu abadakwa ameke. Ọnị ma agwa bọba aka m nọ n'ebili nji. Ameke nwanne oke chụọ ibe anyị. Abawa m dọra banụ jamba ebili jamba atụọlịa ahụha n'uche. Aba na amara m ebe m ebido ebido. Kene mmadụ ike akụmebu ka ọnụ ebili. Ọdụmọdụ nwanne Melody ị na-anụ ọnụ ma. Mmadụ ike akụmebu ọịja mgbe egwu ebili. Ọ iwe ka mụ na-emele ebe anyị anọrọ m nkịtị. Mmadụ ka akụmme bụ anọ m nkịtị ebe ọ bụ. Ịmara na egwu na-eti ibe na-abụzi m nli. Egwu na-eti ibe na-abụ m ọrụ ma nje n'ubi. Ọ na-abụ nlụọrụ ọwa na mbụ ọja akpụrụta akpụ n'isi nche ụzọ mma m. Anyị bụ eme mụrụ bụ anyị ngwumegwu ohu ncheli. Egwu ọbụwa nọ nwa nyelu ikpu ka anyị ọlọchi m. Egwu abụ nọ nwa ka ọ dara bụ n'ala ka anyị telire nchete. A sị m egwu anana m uche m egwu abụ na mbụ ọrụ. Egwu ekumeku m ọịja mbụ egwu ekpili. Ana m kọ mme nwa nwa kasị na anụ ọnụ anyị. Ana m kọ mme wa anụ ọnụ ma aka m nọ n'egwu ekpili nji. Ọdọgwu nneke na ego m ịtalị n'ọka bụ anyị. Simon ka nna akpọ ịtalị n'ọka ka ọnụ ekpili nji. Ọdụmọdụ nwoke ịnwa m nze be anyị ma n. Ife nje eti amala bụ echi mụọ mgbe egwu ekpili nji. Ka nkene m ikpo ka nkọlịba ife mvụ. Ife nje eje gbọba anyị ka nyiri ọtọ ije. Obodo na mba ekene ndị mere m ọgọ duje ma ya. Unu ma na ị na-eduje ọgwụ eduje ọgwụ bụkwa nnọọ. Ka nkene naira nwa mma gwa atụba anyị. Anụ na-ewu ewechi nwa ọba nụ nsọ ihu. Kene eluigwe onye kabele nte na abụ anyị mụọ bụ. Kene ikuku nwa ọba agwụ anọ m n'ebili nji. Kene anyị ka ndị Igbo ka ọnụ egwu ebili. Kene na alọghị nta m nta alọghị alọghị deme deme. Kene eluigwe owu si nwa m mbụ agụ ịrụ anyị ekene mbụ agụ. Anị nta nwa m ozi am ekene chukwu. Ekene m alọghị onye nze ka ọnụ ọnụ. Onye nze ndị Igbo niile bụ anụ egwu ebili. Mgbadike ọ na-ara bụ anụ ọnụ. Ọdụmọdụ nwa mmụọ bụ agwụ ị na-anụ ebili nji. Kenele m Ikenna ka ọnụ ọnụ. Ikenna nwa uye bụ ị na-anụ ebili. Kenele m ọkpọla na ugwu onye ndị oyi. Ọkpọla enwe ya na anụ ugwu ọ mmụ egwu ebili. Obodo ka nke n'ezie chụọ ma nwa aba. Ọdụmọdụ nwa Ebonyi steeti ị na-anụ ebili. Ọga m chụọ ma nwa aba. Eze chụọ ma nwa aba ọ mmụ egwu ebili. Chụọ ma nwa Ebonyi steeti odogwu igwe ego na Ebonyi steeti. Chụọ ma nwa Ebonyi steeti ọ ịja mbụ egwu ebili. Kedu ime ka seven basket ịmụọnị ọ na-anụghị ọnụ ekpele mbeli. Seven basket ịmụọnị awa agwụsịgọkwanụ. Ọra abịala Igbo mmadụ ewoweliwo. Ịma na awa agwụgwa agwa anyị ka na-adụ ọtarebe egwu. Anyị dọbili ike nwee mmezie ma ibe anyị vata azụ. Ọnwa Disemba na anyị ya awata ka ije etikpe egwu. Na igo mmadụ erika nne. Onye kedere nya golive onye lozolo nwolive gwụọ ọnwụ. Ejiri ofu mkpọ mmiba tụgbu nunu n'ine dịsị n'ọhịa. Obere ekene ego m unu ka ọ dị emerukezie egwu ka anyị na.